Ụtụtụ ọma ndị be anyị, ọ bụ maka Scar-Jeal Company na ndị a na-enye sponsorship ndị charity a. Mma enye unu link ya before video agwụcha, unu ga-afụ ya. Mma emekwala unu ka unu si ga wee fụ ya ọfụma, wee fụ ka unu si ga-etinye akwụkwọ. Ndewonu na-anya ka ngosi unu na-anya. Ịbịa klikie na Google, ijee na Google kịta, ijee na Google ebe a n'ebe bụ Google, ijee na ya klikie enyi. Iklik enye kita o bute gị ebe a, ide ifro search, ide Scar-Jeal movement, ide enye na ya ifro edegomie Scar-Jeal movement na-enye Scar-Jeal na-enye ka nsekulu kita Scar-Jeal movement UK, ide enye na Google ifro ya obuputelu gị na-enye n'enu obuputego gị na-edia webụsaịtị. Ifuru ya nke ebe so gị gụọ maka fanwa, ifuru ya na ifuru fotofa ebe a nsekulu, ebe a review, ebe a about them igụọ ya, ebe a ịchọ ịkpọ ọfa mana ị nidiri ịkpọfa, ịchọ ije na iklik ebe ịchọkwa isi anyị isi ebe mmenye unu link ya before ihe agwụkwọ unu fukwu ya na ebe unu ga na-agakarị ebe ede webụsaịtị. Ebe ede webụsaịtị ka unu ga na-agakarị na nke a. Ịbịa ebe ede webụsaịtị, ị nidiri ịkpọ akpọ ma ije nọọ ịgagodi na webụsaịtị jee mara ihe na-eme bifo i wee na-akpọ akpọ ma ọ na-ede ede. Ịbịa klik ebe ede webụsaịtị na ihe ọ ga-ebupụtelu gị, o bupụtelu gị about them. Scar-Jeal House is home to a Christian community who welcome people for holidays, conference and retreats in the spectacular Yorkshire Dales. We share hospitality, creativity. Ifuru ebe dị na-agụ kịta, so igubia na-enye ka nsekulu. So ịgụcha anya ifuru ya more about us, ifuru ya more about us igụkwa. So ọ na-adị mma ịgụdụ ihe agụgụ. So ị na-aga ị na-agụkwa, ọ dị mma ịgụ ihe ọfụma tupu ibido mebe. So ọ bịakwa ebe n'ebe mma agụ kịta ebe a ịgụ onye ebe a dị ezigbote mkpa. Ebe a foto fadicha ifuru ya how about joining community as either a team leader or deputy team leader. We have a number of vacancies across community of people who have leadership skill and for general community too. Ịgụchazi anya ifuru ebe o dey see more. Ifuru ọ na-adị mkpa imeche igụ ebe o si, ifuru ebe o si see here, ifuru here ebe a dị mkpa. Ebe o dey here, ifuru ya o dey here, ebe ahụ o dey here eji blue line, ebe ahụ ka ị ga-eklik. Iklik zie ya ifuru ya ihe a ga-eme, ihe ị ga-eme. So team leaders, we are looking for people to come and take on leadership role on the community. Ifuru ya dot abụchazi ya ihe ị ga-alụ na ịbịa ma kitchen team ma house team. Ifuru ya na ihe ị ga-alụcha ịbịazịa. Ifuru ya personal assistant, ọ bụ ọrụ a na-achọ. Kitchen team, ọ bụ ọrụ ọ na-achọ. House team, deputy leader. Ifuru ya deputy leader, you will work along with our house team leader to make sure that the house is kept clean. Na ịgụchacha ọrụ ị ga-alụ ma ilu. So ka m wepụ ya, ịgbadaba ana ịfụzịa details. Ifuru ya n'ebe o dekwelu ihe ọzọ dị mma ebe you can apply to become a community member. N'ebe edelie ka nsekulu ọlụ ya yes ebe ifuru ebe o dey give us some of your details. Ebe ahụ eji blue dị highlighted, click yenye ebe o dey give us some of your details and we will get back to you. Ifuru ya so ị na-agbadakwa
if you are not from UK, ifulia n'ezi nke consigns unu ọfụma. If you are not from UK, na-enye ebe a international community volunteer, ebe a nsekụlụ kịta iklik enye ebe ahụ dị highlighted, iklik enye na-enekwa anya ka nklik enye ka ifu ebe ọ ga-ebuje anyị. Eklik gomie n'ezi ebe o bute, ebe a ka o bute. So ịgụchazi anya ihe afụkwa ebe ọ si nekwe na ebe dịkwa mkpa ọzọ, she give us some of your details and we will get back to you. Na ebe o delie give us some of your details and we get back to you. Ifule iklik ebe ahụ, iklik enye kịta na ihe ọ ga-enye gị, onye gị ihe a kịta ifuru ya, i highlight ya community member, I have the right to work in the UK mba. Nke ị ga-eklik nke a nke ndị si n'ụlọ eme, nke ị ga-eklik, iklik enye, iklikzie enye, ịgbada ana ifiluzie ya details, ifuru ya ifiluo ya details, send inquiry, iklikzie isend ya, ifuru ebe o de send, isendizie ọnyanwa. So anya luo unu ana unu ga-emete nwe ihe unu ga-eme bụ unu ga-kesara anyị ihe anụnwa so that anyị fụkwa ọzọ anyị na-ewetele unu comment ya like ya ka anyị nwee ike na-ewetele unu ya mgbe ọzọ. Ya gazielu unu, mma arapụ unu. Ndeewo na unu afụgo ka m si mee nye ọ bụ a na-egosi nwata ihe a na-egosikwa enye ọfụma. Unu ga-emebezie unu mebezie nye ọ ga-enyere unu aka. Ndeewo unu, daalụnụ. Gosi na anyị kala ịfụnanya ma kesakwanụ tagịanụ ndị niile unu ma kpọọ unu fa wekwelu na ya wee nye ụmụ nwanne unu ndị nọ ebe niile ma ọ bụ na UK ma ọ bụ na mba ọbụla ka ọ ga-abalụfe ulu, ọ ga-enyelufe aka. Ihe ọbụla anyị fụkwa dị mma unu ji ga-elite ulu anyị ga na-eweta. Ndeewo nụ. Ndị be anyị na-enu link ya, echezobu m inye unu link ya na-enu ya. Ọ bụ maka na m emetegolu unu ihe niile ide Skagil na Google ọ ya apụta mana na link ya maka ndị chọọ link ya. Ndeewo nụ, kesaanụ, daalụnụ.